late. Yes, I'm late. Because somewhere 1 or 2 things I need to ime. And the man the aka m gbachapụkwa maka na o nkwelu ndị ọzọ ka ya abịakwa mana asị m ka nnukwu onu m ka unu malụ na aka m nọkwa with you. Ịghọtago na mụ na unu ka nọ, anyị ka nọ together. Anyị ka nọ together. So anyị ga-agbachapụ ya ọsọ ka nje zụchara obere afịa. Mana unu mara egbu oge na nke a mara egbu oge nnacheta azụ mepee phone line anyị etinye ọnụ mmadụ one na one anyị etinye ọnụ na ya ka anyị nwee ike nweta 1 or 2 value tupu anyị apịachie for today. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ na-asị gị daalụ. Girls in my crib, 0 Snapchat, 0 Instagram posts. They wanna know. I have now. Volt I have. 104.3 So go to FM. move this girl. Yeah, go do. Jennifer. Did you check your phone before coming here? Enugu ga bụ nkwa na-ahụ enya. Steeti ha rọfuru na nrọ gabi ha na-ahụ enya. Ọtụtụ okporo ụzọ karịrị 1000 kilomita mechara dị n'Enugu. Njem n'okporo ụzọ wee na-asọ ụsọ dọsịsọ ma jikọta ọnụ. Azụmahịa na ihe ndị ọzọ na-aga n'ihu. Ihe nle na-agara ndị obodo ọfụma. Mgbe ụmụ akwụkwọ ji na-amụta ihe ọfụma iji usoro teknọlọji site n'ịmụta wee ruo na AI na robotic labs iji kwado ihe maka ọdịnihu. Mgbe a na-akwalite ọrụ aka na-abụghị sọ nkụzi anya isite n'ụlọ akwụkwọ teknikal kọleji na sekọndịrị skuulu he gwuru megefuru ụmụ anyị ohere ọganihu. Mgbe ọ bụrụrụ ndị obodo anyị site na nkwalite ọnọdụ nchekwa tinyere steeti ọganihu anya enweghị nkwụsị. Mgbe ụgbọ ndụ na-evuru mmadụ mba ojeko Peter Mba enaghị arụ ọrụ maka ka anụ sọsọ ọ na-ahazi Enugu otu ọ ga-adị n'ọdịnihu. Steeti mba ifuru ibu rụọ ọrụ mba akụ na ụba ma gaa n'ihu. Ọrụ mba na-egosi n'eziokwu ọrụ anyị afụtara ihe eziokwu echi nle ga-adị ma nso. Happy day of joy. Oh, happy day of joy. Hello, parents, guardians, and young school leavers. Your future starts now, and I can see it. Admission into Government Technical College Enugu TVET for the 2026-2027 academic session is officially open. Are you ready to gain practical skills for a brighter tomorrow? At Government Technical College Enugu, you will have the opportunity to study in a well-equipped classrooms and workshops, modern hostels, a student-centered curriculum, and excellent sporting facilities. The entrance examination comes up on Friday, 21st August 2026 at Government Technical College Enugu. Do not wait. Registration is strictly online, or you can visit any of the offices at number 5 Alang Street. Walai, oji wherever. I'm almost saying, the man had no life in one talk. Forms are available for just 5,000 naira. An applicant must possess a BSc or JSCE result. Government Technical College Enugu. You mentioned go for today. Learn a skill, build a career, and secure your future. No, offer square. I have on 554. 540. Alright, so na cheto kama zona Volt 104.3 FM. Afamba nti Chinazụ anyị ga-emepe phone line kita ka anyị gaa n'iru ka ime ihe anyị kwesịrị ime. N'ụbọchị nkịta agwa m unu maka nwatakịrị bụ na ọ nọ secondary school yi uniform a particular school because number 1 ọ bụ na ọmụ nwa bụ ndị a jide ya. Izi mme emegodu bụ ijegodu na anya bụ ụlọ akwụkwọ digodu show na nwatakịrị a na-aga school. Eyatago maka ihe mma kita bụ na school emechichego except no school dey on. School dey on mana ihe njiwe mata obi m jiwe na-asị m na nwatakịrị enwe ka ọ bụ na just nye nya bụ akwa ịghọtago bụ na ọka o were ya confuse ndị mmadụ mana school ekwesịghị imechicha except na school ka dey on then mburu ụzọ whether na school emechigo or not anyị ga-echeki didogodu show na nya bụ nwatakịrị na-aga akwụkwọ.
anyị sizie na wee bazie parents wee malụzie ọ eburu ụzọ kpọọ the parents wee malụ ka na ihe si wee na-eje megide o ji wee dugide wee baa nke izu oshi. Ọ ndị ezinụlọ ya na-ezipụta ya ka onye anwa na-ezipụta onwe ya ka ọ ndị naanị ya bụ oyi n'ezie. A lot of things, a lot of background check need icheki n'isi ya bụ nwatakịrị nwaanyị. But m ga-ahapụ gị ka ikwuo maka isi eme ebe a ebe anyị na-ekwu okwu na-atụkọ isi ọnụ na-anyụkọ mamịrị ọnụ onwe ike gba ụfụ na-erikọ ndị na ofu efere na-akpọ onwe ya brothers keeper. Ebe anụ aka m na-eme sure na ife niile anyị kwuru na onwe nke bara anyị uru. At the end of the day, anyị ga-eji one or two things wee na n'ife anyị mụtago n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ị wee parents, ị nwere ka ị ga-esi go about it, gebe ntị. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Ana m live na YouTube na Vote Odenigbo, so ị nwere ike isonye na YouTube na Vote Odenigbo. Anyị nwee ike nọkọ tụkọ isi ọnụ nyụkọ mamịrị ọnụ. Tata anyị na-ekwu maka nwatakịrị bụ na ọbịa oshi na Ọnịcha ebe a na-ele ekwentị. Ya bụ ekwentị bụ ife lapụtara ya o zuru ịtọchala acha ọsọ dị ka o were ofu ịtọ ka o welu. So mana aka kpali ya, and sometimes ọ na-abụ ome otu a ụfọdụ ndị mmadụ na-asị nọọ ka ya na-akpị ya na ozuketego iki eju yatago iki ejuzi. Ụfọdụ bụ ajọchi, ụfọdụ asị gị na oke, ụfọdụ na ha na-akpụ a lot of things. Ụfọdụ echezozie na onwe ike ọ bụkwa na o si n'aka parents, onwe ike amarọ m ka ha si ebi maka a lot of reasons ndị mmadụ ji eme ihe a, which is not excusable maka na the law achọkwa ịma na ịma ma ọ na ịmarọ. Once ịdakwa n'ala iwu otilo ọ gagokwe, it is over. So nwatakịrị a bụ onye nke zuru phone, mana amarọ m ka a ga-esi wee jee about it, whether or si bidogodo na school ka o si kpọọ the parents. Maka na ọ bụ na parent na nwatakịrị parent na-ekwipụ o nwere ike fa agọnarị ya na ọ na-aga school. Anyị amarọ na osi sigodo na school wee bido ịghọtago ka ọ ya bụ onwe ka o si wee dị the school enye anyị the right address how to meet the parents. Maka nwatakịrị ajụkwuru ya onye ebe ọ bụ, ọ sị na ọ bụ onye Ebonyi, na ebe ọ na Ebonyi ọ sị na Ọkụzụ. Jụzianụ na Ọkụzụ adị na Ebonyi, except na ọ dịzikwa na Ebonyi. Mụnwa Ntị Chinazụ amarọ, but ihe na-ebute nwatakịrị ejezuo fon ịtọ bụ ihe m onwe aghọtarọ. Ihe ga-ebu nwatakịrị bụ secondary school child ịka nọ ụlọ akwụkwọ ịdị pressured ijego fon. Aghọtarọ m ya mana otu ọbụla o si na-adị ka uche anyị dị ya, maka ebe ụmụaka anyị nọ, ihe ha na-eme kwesịrị ịgbasata anyị, ebe ife ha na-eme, ebe ha na-eje, ndị na ha bụ oyi. Normally your children ị kwesịrị iji nọmba friends fa, or at least parents ụmụaka ahụ. Nwa gị si na ọ na-ejebe Okeke, kpọọ mpa Okeke ma mma Okeke, si ya biko na nwa gị ebe 10 or 20 minutes ago si na ọ na-abịa na nke unu, ifugo nwa m anya. The man awesizie gị ma enwe ike mgbe ahụ ya bụ mpazi wee notice ma parent onye nke kpọrọ akpọ wee notice na nwa fasikwa na ha na-abịa na nke gị. Unu ama na something is wrong. Nwatakịrị bidokwa na ịtụba asị maka ebe ọ na-eje, ebe ọ nọ at a particular time. Ije ahụ adịrọ mma, ekwesịrị inebeli anya. Ije ahụ adịrọ mma, ekwesịrị inebeli anya. So n'echi ya n'elu ya onwe ife ilotal inwe ike itinyenwu na ya bụ okwu nji maka ya wee bịa taa. Ịkpọ anyị na 07060485853 ma kpọọ na 09155708347. Text me. Ịghọtago? So ihe ọbụla ị chọrọ ime inwe ike ịkpọ nwa ma send message otu ọbụla otu gbasa gị na YouTube anyị bụ Vote Odenigbo. Na-aga na-anachite azụ n'oge na-ete ha aka. Ndewo.
This woman war and can worry half for Buria, Yotagia Furia, Eburia anxiety. Etu nwa workers now where work if you are the other at this like that since all no one. So please, we have to revisit that issue. That is number one. Then the second one will be again. The issue of in our more than time in a year for contributing in the program. Like most of us, I need to vote 2 hours and 4 to 6 and nature Mwaga contribute. So because now you limit because in a kita man 4 or 5 people got of course 6 o'clock here news. So please here we take when okay go to 1 hour. So imacha na o ewute m iwe na-ekwu wee na-asị m nye ewutekwana m ya ụmụkwa atụ mmadụ mbọ afịa ọnụ. Okay. Okay. All right. Onwe ihe nwere ike ikwu na nke anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Okay. All right. Na-ege ntị ka ịnụ ihe mere ya. All right, that also. All right. The thing, but not to the girls where they handled was something they decided to decide on their own. You might review a little bit or to how to handle the issue. But first of all, if I go do the girl, kede bonyobo, kede befabi. So that means now you do the girl. Either na eje befa or na eje no na akwa. Ama nje nzu na akwa ta maka Friday. Ta bụ Friday. Except na ha just no chọ eje na the school. Ka ma no nwe ndị bi na ụlọ akwụkwọ a ga-ajụ nwe ese gbasara the girl. Ya ta ka enwegodo 1 or 2 persons confirm ihe dịka gate man ma a head teacher or ịmago na school na-enwe quarters. A na-enwe ndị na-ebi n'ime school. Some schools with ndị ụlọ akwụkwọ ndị teachers na-ebi n'ime the school. So, and another thing bụ na anyị ma na otu emechigo school ụfọdụ ndị bi na hostel ịghọtago anatabago n'ụlọ. Who knows? Onwe ka ọ bụ na the girl dị nnọọ ka ofu onye ahapụ nnọọ ochi na hostel wee nata wee decide ya na ọ ya amapụta n'ụwa this summer period na oyi eji ekwentị wee decide ya ka o jee zuo ihe onwero. Alright, kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 wanye ji nwayọọ nachikwe n'ọmalịcha egwu a anyị na-akpọchala onwe anyị. Hello. Ka afa gị na ebe isi akpa anyị? Okay. There are 2 ways to this thing. So who knows is our fan? Well, no, ndị ụmụaka ya na afụcha na school a na-akpa nkata ụdị when they can see from there choose try then mmiri wee na-achọzi iri another option bụ na ọ nwere ike onwe a syndicate na-eme ụdị ha was the young girls it can be an elderly man or woman
that age. He has to qualify for the cafe uniform. But I we can most or had it just or one school uniform. Then you get had a book for national so we call it also only in just in the ceiling of telephones or open and other types of products, you understand? So I'm your calculation depends on what I'm nature there that sympathy will come in immediately because we put our tackle none at that age. I might the bubble one working, I might change the check up, couldn't know one working on age that girl. I might change how to get Yes. So I have a very small spot for some people age there. So somebody may be a syndicate they use in that system. But so yeah, and then they have this number. In the cost of those people is to have about just half of them then yeah, on us now, or electric person or town, as you know, because boys there. So from their presentation, eventually I get whatever more information how to go to whatever. Dalo so. Dalo. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Of course, when we get a proper investigation, but Ujana Atom na Nigeria bu ayane nwopano proper investigation. Before you make proper investigation, here amagodo onye ebu udi ego udi okwu inwe, nyabo leg, money, more power. N'ime ndị a na-atọ. Hello. Mgbede ọma ka ime. Good evening, ka ime. Ka afọ gị wenite onu gị onwanyị ọma. Uche from ebe? Oh, Uche gaa n'iru nnọọ. Gaa n'iru, anyị na-anụ ihe ị na-ekwu. Alright, Uche jisi ike kpọghachi maazị mana mmiri zoo otu ọ na-adịbe egwu. Mgbe mmiri ezo dị, anyị na-afụshe gị. Ọfọzụkwa mgbe mmiri zoo. So jisi ike ka ịkpọghachi maazụ na 0706-048-5853 ma ịkpọ na 0915-570-8347. Adị nke bụ eziokwu bụ na otu ọ dị na the rate of oshi this year dị dedicated to petty oshi. Onwe onye mma jelu sel wee pụta sị m na ndị niile na ya nọ na sel nọọsọ si ya dị ka ọnya wụ onye kọmitiri ezigbo ihe nọ na sel na ndị niile nọ na sel ndị zuru jen ndị zu AC ya bụ AC na nke na-ama m ihe mmadụ ama m adị nke ka njọ bụ na fa wetache distance ejezi onwe onye nke zu bicycle ebe 3 days ago ka mmadụ kpọm sị m na mana sị m na ọ nọ na police station since sị onye mere mmadụ arrest ka onye nwa ka emere arrest ọ sị m na ọ bụrụ ya ka emere arrest obviously nọ na enyi ya nwoke ka mmadụ zuru bicycle nwa ya wee fụzie the bicycle n'aka mmadụ ejide onye asị na elesi guess bicycle ego 100 and something thousand guess ego na onye ala the bicycle 30k so ụdị ihe akọ ya bụ ịnụcha otu ahụ a na-afụ gị ofu iwe a na-egbu ewe gị. Hello. Mgbede ọma ka ime. Adịkwa m oyi. Oh, Ogbuzu ọcha ke nnọọ. Ga-adaalụ sọ. Anyị emekwana anya. Yeah. Chai. But don't worry, I anugo Ogbuzu ọcha ke maka na oge adịrọzi. Daalụ sọ. Ụfọdụ na-ebe ụfọdụ a na-achị ọka ụwa dị onwe ndị nọsins na-complain onye nke batakwala abata na-complain but ka anyị ga-emekwa we can only satisfy but a few ịghọtago mana Chukwu na ga-eme ebere ka mmadụ one imilikite one na-anụ onu m ka ọ bụ na satisfy ya unu taa unu ewe n'iwe iwu na-adị n'ọkụ. Hello. Alright, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 ma kpọọ na
izida nekpom na number na bụ 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347 or you just tielu m ozi na YouTube. Alright, so abịa na YouTube ka anyị malụ ma onwe ka esi wee hapụrụ anyị ozi na YouTube. Hello, mgbede ọma, ka eke ime? Good evening o. Ewo jisike ka ịkpọghachi m azụ, netwọk a na-eme gị nnọọ tat, but it is well even inside well. It is well. Alright, I join na YouTube. I nwee Chukwuma Brain Child, so yes, good evening, Auntie Chinazo. It's been long time and God bless your good programs and bless you at all times. Amen. That girl is not a student, but a Gen Z criminal. But let them take her to the authority. Okay. Hello. Mgbede ọma, ka eke ime? No. No. All right, ka afa gị? Stella, no. Gaa n'iru. Daalụ sọ. O Chukwu gọzie gị. Daalụ. All right, Onyedekwe Cecilia sim, good evening, Auntie Chinazon, vote Odenigbo family, name Njikere. I came late. Mo one of them came who late. I need on the bank work on of late comer star. So, but Simanata Friday, all more songs, let's talk. Yet I go kai were away na akwe tu obere n'ime imagon otu weekend this fa na abia no nike. Hello. Ndị maka ekwan. Afa gị bụ gịnị? Oh, our own elder Igbo ụmụnnya. Adị m mma. Daalụ. Oh, daalụ sọ. Oh, Chukwu gọzie gị. Ịtọcha o. Ọ na-ezutekwulu for ndị generation ya. Ọ ka wele ofu. Ike gwụ. Ịmalụ na olulu ọnụ. Ịmalụ na oru họ. Daalụ sọ. Daalụ, Chineke enyelụcha anyị aka, mana ihe emenwu ya. Ụmụaka anyị, ọ ya kwesịrị ime. Ịghọtago. All right, so Chukwuma Brain Child, I love your blue t-shirt. And remain blessed with your family and well wishes in Jesus' mighty name. Amen and amen. Mu lend you, lend us. Speak for yourself because who is us? Lend the because have from shirt marker. God will help us in this generation. Amen.
Amen. Thank you for like my blue shirt. I'm not paying for shirt. If you can say if you can my black colors swift asiania. Also somewhere. All right, onye jekwe Cecilia biko chepukwara onwe gị chepụrụ Jizọs ọchị. Meanwhile, elders na alụmelu Okoye. Echekwa m na ọnwa oye ka alụmelu. O mekwa onu Okoye join. Ndị afụgo ihe. Even Habakari afụgo no ihe anya ama nkọwanwu na n'ọkụ mmụọ. He don't see hell for hellfire. But it's well. So because now monitor, but it's not bad to monitor your kids. Monitor them. Mpamu meria. Mamu meria. Aye menwia. Mana make ụmụaka amalụ that na for ihe ọjọọ bụ na ha chiri ime na enwe repercussion. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta si unu ka echi niile bụrụ ụbọchị ọzọ unu ga-anọ n'ije afịa na Volt 104.3 FM. Na si unu daalụ. Don Frank Ugo has a message. Good evening, Auntie China. So my thought is let the police do proper investigations to know whether na person send her. Might be there, I say, I need dilemma. But onulube one ne, I buzino one. Can I have in a boo one? A lot of these people, the innocent. Can I have in a boo one or the Roma? Elder, my first caller. Alma soon, thank you for joining me. Yatago, Dalon Kunswe join. And they join him on YouTube. Chukuma Brain Charles, Onyejekwe Cecilia, Don Frank, Nasunu Dalu. Do enjoy the rest of your day. Bye. Onyejekwe Cecilia, and may wish you get all the best the weekend will bring. Ndini negamon to the bon, ndini dem Nasunu Chukugo Zisiunu. Ka weekend da with Elani Yoma. Dewu. Bye guys. ODENIGBO.